na imejupụta nkwa o kwere na a na-alụ ọlụ ma ada alụ mmadụ na ọnụ anaghị adaba nke ọma. Ndị enyi na ezinụlọ ndị nọ na Awka Chamber of Commerce, Industries, Mines and Agriculture AWKACCIMA sonyere ndị otu ahụ dịpụrụ nnukwu iche na mgbede ịnwa nwere ya na ime mkparịta ụbụbọ dịka chịkọbara mmemme mmechi arụ nke afọ 2024 n'Awka. Ya bụ mmemme ka a nọrọ wee gụọ usoro iwu nke ndị AWKACCIMA ma nyekwa ndị na-egosi ndị ga-abụ ndị ji ọkwa directors ọhụrụ ma guzobe ndị otu kọmiti ọhụrụ egwu dị iche iche kụrụ dịka Vinkeli na ndị ọzọ tinyere ihe ndị ọzọ dị iche iche. Fue na Igbo ọgụ pụtara anyị akụkọ a. Onye ji ọkwa president nke otu AWKACCIMA bụ injinia Chudi Egemba n'okwu ya kọwara na ọgbakọ ahụ nyere ndị otu ha ohere iji wee leta onwe ha anya, kelee Chineke, wee nwekwa mkparịta ụka gbasara ọrụ ha na-arụ. Onye ji ọkwa Director Small and Medium Enterprises Nigeria na steeti a bụ injinia Chito Ọnụzurike kwukwara na ụlọ ọrụ Sweden bụ nke gọọmenti etiti wepụtara inyere ndị ji obere ego azụ ahịa aka. Onye bụkwa kọmishọna na-ahụ maka omenala, ejije na ihe nlereanya bụ Maazị Don Onyenji kọwara na otu Chamber of Commerce bụkwa ọgbakọ jikọrọ ndị niile ji ego achụ ego, wee kwuo na ohere dị iche iche dịkwa n'otu ahụ nke ga-enyere onye ọbụla nọ na ya aka n'ahịa ọ na-azụ. Queen Anigbo Ọgụ, akụkọ ụwa ABS.